gọọmenti Anambra steeti eguzobego otu kọmiti akpọrọ Truth, Justice and Peace Committee nke a bụ na ịgbakwunye ekwu na ọlụ na mbọ niile a na-agba ịhụ na udo na-achị ya na iwulite ezi nchekwa zuru oke. Onye bulite ya bụ gọvanọ Chukwuma Soludo na ọkammụta Dora Akunyili Human Development Center bụ nke dị n'Ọka. Onye taka anyị n'obi gọọmenti dị n'Ọka bụ Ejike Abana wetara anyị akụkọ a. Ode akwụkwọ gọọmenti steeti a bụ ọkammụta Soluchukwu Lobelu bụ onye kpọpụtara aha ndị a n'aha gọọmenti steeti a. Emere nke a na obi gọọmenti dị n'Ọka. Prọfesọ Chidi Odinkalụ bụ onye isi oche ya bụ otu kọmitii, ebe ambasadọ Bianca Ojukwu bụ onye odeakwụkwọ ya. Ndị otu ya bụ kọmitii gụnyere Dr. Joe Nwogu, Dr. Udenta, Dr. Uju Agomo, Reverend Father Monsaino Joyom Madueke, yanakwa Canon Dr. Okechukwu Obiokoye. Ndị ọzọ gụnyere Maazị Charles Oputa Charlieboy, Dr. John Otu, Maazị Ngozi Odumuko, Onyeka Onwenu, Dr. Joe Aba, Maazị Chukwuma Ọkpalaeze Ukwu, Maazị Sam Egwuato nakwa ọkammụta Joseph Ikechebelu. Ya bụ otu kọmitii nwere ọnwa 6 iji wee wepụta ihe ndekọ ha. Ị ga-echeta na dịka ọnọdụ enweghị ezigbo nchekwa n'ala Igbo ji na-ewuta ndị mmadụ, ndị eji okwu ha agba izu na steeti a nọrọ nnọọ wee kwuo okwu kparịta ụbụbọ etu a ga-esi wee kwa ya bụ onye ukwu wara. Ọkammụta Chukwu Lobelu kwuru na enwere nnọọ nnukwu enweghị ezi nchekwa n'ala Naịjirịa oge ugbu a, ma kwuo na ikpokobe ya bụ otu kọmitii bụ iji wee mara ka e ga-esi wee dozie ihe ndị mebiri emebi. Site n'obi gọọmenti dị n'Ọka, Ejike Abana maka akụkọ ụwa ABS.